shake it. Sabamba. Ike agwụgo m ọ bụrụ obere ife bụ ife onye che na-egwuregwu ka anyị na-egwu ebe ọ bụkwa egwuregwu nọmba ịbịa agba ọsọ ị mara na ọ bụrụ ihe ụmụazị ka a na-eme ọ na-abakwa You are missing right now. This is our breakfast. Now hot. Now we there. Now we there. Ike agwụgo m ọ bụrụ obere ife bụ ife onye che na-egwuregwu ka anyị na-egwu ebe ọ bụkwa egwuregwu nọmba ịbịa agba ọsọ ị mara na ọ bụrụ ihe ụmụazị ka a na-eme ọ na-abakwa ọ na-aga ọfụma anyị na-elecha ọ na-agba OGENE dị nekwe ndị ike dị uru abụrụ ọ na-aga confirm. Yes, sir. If you're not here, you are missing. You are missing right now. This is our breakfast. Now hot. Now we there. Now we there.
Morning mass. Yo, Odomu Kaneka. Kalisia. Afudu papi you go give me. Water go. If I go see Adena. Confirm. The director where is swag. One number subscribe and watch his YouTube. What is the Big Joe Solution? Yeah, Big Joe Solution. This is one of the best individuals. I'm a neighbor. What is that in charge? The chief coordinator. I am a neighbor. The digital man. We see you. Confirm. Good day. Now get it.
the beat. Shake it. It's a bomb.
Excuse me. Welcome.